zueno no kosisi adago obodo zuenu aikwano high chief Okolie Danigbo Konakuru Chukwu Chinaweze wanu na ndu na bugo ụmụ isi nọ dị mma Kemesia eze mmụọ eze ọza nọchinu Chinaweze the first anagonu ma Chinaweze the second n'ofo ọnwa deli ego mọbịa ndị bedu na kwasịrị ebe zina ọnwa deli ego mọbịa Chinaweze the second n'ofo ọnwa deli ego mọbịa ma n'ọnwa ya kwa nna maka n'ọnwa na-ebichi obi nnu ọnwa deli ego mọbịa ọnwa deli ego mọbịa ọnwa deli mọni ụwa ọnwa deli ego mọbịa ọnwa bonye n'ụwa ọbịa n'ọnwa ọbịa n'ọnwa ọnwa deli ego mọbịa ụmụabugu n'ebe si na unu abazina ndị bedu n'ebuchanya mmiri akwa n'ọbụkenusi Chinaweze the first na Chinaweze second n'ọbụ ọkọ abịa n'ọbụ ọnwụ abịa n'ọbụ ọnwụ abịa n'ọbụ ọnwụ abịa n'ọbụ ọnwụ enuwa bụ emere ike ọ na mana ife onye mere n'ụwa ka eji eloti enu unu wolo nnu mụ malụ m nụ Onyeoma Tochukwu Nnamani nweze na-ekwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ọnwa dịrị ego nụ mmadụ mara ụbọchị na asị na ebe esi bi ụwa ka o si ananụ ọnwa m n'obi eze abịa n'ọbụ mmụọ abịa n'ọbụ ọnwụ abịa n'ọbụ ọnwụ n'ije ụwa oyima ọnwa dịrị ego n'obodo ọnwa dịrị ego ma ọbịa ọnwa deli ego mọbịa ọnwa dịrị ndị ụwa ọnwa deli ego mọbịa ọnwa bonye n'ụwa ọnwa deli ego mọbịa ọnwa bonye bụrụ nwa ụwa ọnwa deli ego mọbịa ọnwa dịrị ọnwa deli ego mọbịa ọnwa bụrụ onye ukwu ọnwa mere onye nta ọbịa ọrụ iche ede n'Igbo Anakwuru Chukwu ụwa Chinaweze wana ọnwa bụ onye nwere ego nụ ọnwa bụ onye mụrụ nwa nụ n'ebe ọmụgụ ije na-adị abịa n'ọbụ mmụọ abịa n'ọbụ mmụọ ndị be dị unu ebezina unu abụghị n'akwa High Chief Okolie Chinaweze ọ na-abago nọdị mma ibe onye mmene n'ụwa nye abatụwa ya onye mma mma mgbọsọ ya nwụ ewelu mma na-akwụ ya imeta njọ mbọsị ya nwụ ewelu njọ na-akwa ya n'ụwa ibe onye mmene n'ụwa ka eji eluti ya ọnwụ bụrụ High Chief Okolie Danigbo Onabachukwu Chinaweze wanụ na ndị na-abụ ugo ọrụ ije nkanuko si bịa ọnwụ bụrụ ọnaba ebe ịnọ gị nọ dị mma ọrụ ọmịrụ ka eji eloteghị n'ụwa ndị nyere n'aka erika ọrụ obodo na-ekwu okwu ọma n'isi ya ọ dị anyị ji egwu wee na-agbanụ late High Chief Okolie Danigbo Chinaweze one na ndị ụlọ one Akwa-Ugo in Nkanu West Local Government Enugu State ndidi kwuru ike
ọkwa bụ ugo ka isi wepụtazi anụ ụmụ ya isi ebe ịnọ ka ịnọ dị mmanụ Chinawaeze 1 na akpa ugo niile ọrụ omelu n'obodo erika ndị kwụrụ ụgwọ akwụkwọ kedu maka ndị ziri ụzọ afịa okporoko imepela obodo onye udo ka ịbụ ifesi ike achọbaghị ndị na-ebinye ego ndị na-ebidola afịa a great cabinet chief Onyeoma Tochukwu Nnamani Nweze haba aya amala ụmụ akwụkwọ ụlọ kwasịrị ebe ndị bebe ya na-akwa ọnwụ bela ya nchanụ gbataọsọ Chinawaeze second bịa ọnọchie eze Nweze nọchie ebezina ma ya akwazina nna anyị nọ na Chukwu onye mma ụwa bụ onye mere ike ọ na ụwa bụ onye mere ike ọ na Chukwu Edani Igwana ebe nọ gị nọ dị mma oke mesịa Chinawaeze Edani Igwana ebe nọ gị nọ dị mma oke mesịa asị na nwugo na yugo n'ọchanụ mana o nwere onye wetara egwu anyị na-agbanụ onye si m were egwu a wee kwagara nne ya nụ onye ka na-ekwu maka ya High Chief Cyril Ede Chinawaeze second Chinawaeze na Ghana asị n'obu Chinawaeze na Mugo mana ọnwa ya agbalị Chinawaeze na Ghana ọ gị wabụrụ ọkpala nna ya Chinawaeze second Onyeoma Chief Executive Officer Joshua Global Ghana Limited dealers in all kinds of building material ụmụ Igbo ji ihe mọnụ na Ghana onye mmanụ ọ bụ isi m ole gwakwagara ihe nna ya nnukwu onye ichie n'Obiamala Chukwu Kingdom Indomikwabia Okwuasi constituency cabinet member and welfare officer Chinawaeze the second Chinawaeze na Ghana Chinawaeze the second Chinawaeze na Mugo anyị confirmụrụ na echichi nwere certificate Chinawaeze the second Onyeoma kenelu mmezi bụ dị abụghị nwanyị ọma ya achara ugo nwanyị ọma lọlọ zara dị ifesinachi ede ezigbo dozi akụ ibu lọlọ zara dị ifesinachi ede achara ugo nwanyị ọma achara ugo di ya mana ebe ị na-arụzi bụ na 3-star roofing company Ghana anyị ji ihe mụọ ọnụnụ enuwa bụ onye mere ike ọna okoye dani Igbo anabago ebe ọnọgọ ọnọdụ mmadụ adaghị nwaanyị nọkwazi anụ Mrs. Teresa Nwakaego Evu adedani Igbo n'ubiko ya la akwanụ ijele nwaanyị bịa n'ọnwụ mere anyị ncha Mrs. Jacinta Ijeoma Ejima ijele nwaanyị nna unu na Chukwu anyanwụ ụtụtụ nwaanyị ọma gbata ọsọ Mrs. Grace Uju Element anyanwụ ụtụtụ nwaanyị ọma anyị akpọbazianụ aka ekpuchi ọnwa Chief Obinna Kisigede
aka ekpuchi ọnwa 1 na akpa ugo asụ na ọnwa ya akwa nna nọ anyị ekenezianụ Chief Chidebelede akụ kwesịrị anyị amala ọzọnụ ndị ụmụada n'Igbo Golden Ambassador unu biko dibelenu na ọ bụ kenu si adị ọnwa dị eli ego nụ maka na ọ bụrụ ife ọnwụ na-eri ego unu ga-egotekwanụ ayo amala ọnwa na-eri ego n'ụwa ọnwa na-eri ego ma ọ bịa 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 onye eziokwu ede n'Igbo na odogwu na-alụ n'obodo ọlụọma ebe ịnọ ka ịnọ dị mma oke mesịa mana ole Chief Chinawaeze first onye so na ndị isi tinyere ọganga n'ugbo Igbo agwa bụ ugo ọnụ ife na-eme ya nụ haba Onyeoma Tochukwu Nnamani nweze onye amaghị oze egwu a dị n'obi anyị nụ Onyeoma haba Chinawaeze the first anagonu ma Chinawaeze the second n'ọfọ ọnwa deli ego ọnwa na-eri ego ma ọ bịa ndị bedru na-akwasị n'ebe zina ọnwa na-eri ego ma ọ bịa na Chinawaeze the second n'ọfọ ọnwa na-eri ego ma ọ bịa ma nọ nwa ya akwa nna maka na ọnwa na-ebichi obi nne